ndị ọma nji eme na-ekenekwa m n'ọzọ n'ụbọchị nke taata. Happy New Year to onye ọbụla. Ọtụtụ ndị mmadụ na-asị m kedu ọ na makwụziri ime vidio nke a ụmụnne m nekwana ọkwa n'ịma na egwu dagharịa ọgbadagharịa ọ bụla na kwụsịrị ime vidio, mana o nwere ọtụtụ ihe a na-achọ itinye ka ya wee fụ na ihe niile na-aga ọfụma. Mana abịago m, anyị ebidogo. Ndị be anyị ekene m unu ama m na udo dị, ama m na Disemba na mgbali ọfụma. Ya bụ ihe nchọrọ iwetara anyị n'ụbọchị nke taata bụ facts you need to make it in crypto this 2022. Ihe ndị ị na-edere ịma ka iwe mee ike na 2022 a na cryptocurrency. Ọ bụrụ na ị na-anya, ị ga-afụ na ọtụtụ n'ime anyị mere mistakes, of mistakes last year n'uto na ha chọrọ ime ike, na ha chọrọ ibute ego mbute. O nwere ike ndị nọ na onwe ndị go Wakanda with $50 oge Wakanda pump the thing ruo $1,000 na ebido jump on na Wakanda na all those things. Mana ha echefuzie na o nwere ihe niile nwere strategy. Each business nwere usoro esi eme ya bụ na ihe ha afta na-eme ihe na ndị mmadụ na-eme. Ya bụ nye me nji ochie wetara ihe a ka anyị wee gba mbọ fụ na anyị nọ n'ụzọ anyị kwesịrị, anyị nọ n'ụzọ dị mma anyị kwesịrị ịnọ. Ya bụ tupu anyị ebido, ọ bụrụ na ị subscribe to my channel, biko gbaa mbọ fụ na ị subscribe to my channel. Dịsa ozi a ka olu onye ọbụla ntị. Ihe izi ị kwesịrị ime ka ị wee mee ọfụma na crypto na this 2022 bụ join a good community. Join a good crypto community. Ịma na a na-ekwu ihe a, ọ na-agba ọtụtụ ndị mmadụ agba na ntị. Ọtụtụ n'ime anyị na-abụ ha hapụ ihe ha kwesịrị ime, ha ga na-eme ihe ọzọ, na-eme lot of mistakes in crypto, na-eruzu ego afụ. But ọ bụrụ na ị join ya a good crypto community, ịfụ na o nwere ọtụtụ ihe ndị ị ga na-emeta ọfụma. Cryptocurrency abụrụ ihe ofu onye na-eme, maka na igwe bụ ike, anyụkọ mamịrị ọnụ ọgbọ ọfụfụ. Ya bụ ọ bụrụ na ị soro na community dị ezigbo mma, ga na-enye gị update, a lot of things ga na-akụziri gị ihe ga na-eme, ịfụ na a lot of mistakes ị kwesịrị na-eme ga na-eme ya. Ya bụ na ọ bụrụ na ị join a good crypto community dị mma, gba mbọ fụ na ị chọrọ ofu join ya. Ihe ọzọ ị na-edere mma bụ the best time to buy a cryptocurrency bụ oge ọ nọ na deep. Another best time ị ga-eji wego cryptocurrency bụ na pre-sale. Mana crypto bụ na ị ego na pre-sale, ị na-edere ime do research mana na crypto ahụ what kwala ya. But deep is actually the best time, maka na ọ bụrụ na ị nọ na good cryptocurrency, ọ bụrụ na ị nọ na good crypto community, ị ga-ama coin ndị dị mma igo. Ya bụ kịta ị mụrụ na anyị ga-afụ na anyị nọ na ezigbote deep kịta. Then ị ga-amazi coin ndị ahụ nwee good potentials, good use cases, gocha those coins niile. But ugbo ị na-ego, gbakwa mbọ fụ na ị use dollar cost averaging. Anyị na-abịa mma akọ ihe bụ dollar cost averaging. Ya bụ oge dị mma ijigo cryptocurrency bụ oge price ya gbadara agbada. Ya bụ ọ ya bụ price ya gbago, ile ya wee were uru gị. Then ihe ọzọ ị kwesịrị ịma bụ worst time ị ga-eji wee go cryptocurrency. Worst time ị ga-eji go cryptocurrency bụ some hours oge alọchichara a coin, ma some hours oge listicha coin na any centralized exchange. Ọ bụ na ị na-anya, oge ọbụla elisti coin na centralized exchange, maọbụ oge ọbụla alọnchiri a new coin, ị ga-afụ na coin ahụ ga-agbago, coin ahụ ga-pump, and coin ahụ pump ozugbo. Investors many invest early nọ na-eche ka coin ahụ agbago, ga-ewere ego ha ozugbo. So ọ bụrụ na ha were ego ha, coin agbada. Ya bụ ọ bụrụ na ị meghị ihe ị kwesịrị ime, wee jee go na ndị ọzọ na-ego, ịfụ na coin ahụ adakwasa n'isi, then ndị ahụ were profit ha egokwa ọzọ. Ya niile bụ ihe anyị ga-abụ mbọ fụ na anyị mụtara. Join a good crypto community ka anyị wee mara ihe ndị niile anyị kwesịrị na-eme. Ya bụ ego na coin oge coin na pump, ego na coin oge coin elisicha coin na-eme ọfụma. Don't buy. Know the best time to buy. The best time to buy bụ ekwuo na ya. Another thing anyị ga-amazi bụ using the dollar cost average strategy. This dollar cost average strategy dị ezigbote mkpa maka ndị na-ego coin for a long term. So ihe dollar cost average strategy na-akọwala anyị bụ na ọ bụ na ịchọ ime invest $100 na ofu particular cryptocurrency,
etinye na $100 a niile n'ofu oge. Ya bụ ka ị wee manage your risk very well. Ọ bụrụ na ikekwe o nwere ike ime $25. Ọ bụrụ na igo $25, o nwere ike ime na weekly interval or monthly interval. Ọ bụrụ na igo $25 this week, o nwere ike upper week either na o nwere ike the coin ahụ agbada ọ gbago, but ị na-eme ọ na-efu na the market ya na-emelụgo obele maka na ọ bụrụ na igo iwelu $100 a go, enwere ike next week $100 ka bụrụ $50. But ọ bụrụ na ime apply this dollar cost average, ifu na that $25 igoro olue next week the coin gbada, itinye another $25, you will buy more quantity ga-abụ na ọ bụ na the coin gbago obele, you cover your losses imeki. Another thing na kwesịrị ịma bụ oge ọzọ the best time ị ga-eji wele your coin and avoid selling below the price igo coin ọbụla. Ọtụtụ n'ime ya dị enwe ndidi amaka. Ọ bụrụ na igo coin eji na ego ihe use ozugbo wee go coin, maka na cryptocurrency, anything can happen in cryptocurrency. Ị nwere ike igo coin taa olu echi coin eme ọfụma, mee wonders. Ị nwekwa ike igo coin olu echi coin ahụ eme ihe tụba ha anya. Ya bụ don't sell below the price igoro coin ọbụla. Don't sell below that price, because the more ị na-esell the sales kwa ị na-ego coin ọbụla efuru igo n'uto na ị chọrọ ịkwụ ụgwọ banye na good crypto community ga na-enye gị ihe ịchọ, mana ị chọrọ ime ka ego. You don't buy anything you see. Onwe some coins ya bụ ifo you do fundamental and technical analysis, mara na coin na what will igo, icheke some certain things you need to check, mara na coin na ọ bụ ihe ya bụ igo ya ọbalụ gị. Then ọ bụrụ na igo ezigbo coin, if you are holding a good project, you don't need to sell when you don't have to. Ya bụ na ọ bụrụ na iso na ndị na-ele coin below ego na igolie ị na-eme iti ya, iso na ndị na-ekwu na crypto adịrọ mma, na crypto na-eme nta na-eme inyo, ọ bụrụ na aka esi eme. Ya bụ ịmara ihe dị gị mkpa ime ka ị wee na-eme otu o kwesịrị isi wee mee. Then nke ikpeazụ bụzi sell the top and buy the bottom. Igo na mgbada ọrịgote ile ọgbalatakwa igo. Ihe ndị a niile m kwuru ọ dị izi, dị mfe, ọ dịziri gị ịmazị ka esi wee tinye ka iwee ghọta ya. Mana o doo m anya na ọ bụrụ na itinye ihe ndị a niile m kụziri ebe a n'ọrụ, efu na aha bụ 2022 ga-amara gị mma na ọ bụrụ na ịbụ onye na-eme cryptocurrency. Mana ọ bụkwa na ịbụrụ onye na-eme cryptocurrency na cryptocurrency na-agba gị agba na ntị, maọbụ na o nwere na ị na-achọ good crypto community ị ga-join ka ị wee hapụ ime mistake niile m kwuru ebe a. Ọ bụrụ na ị na-anya n'akala my description section, ị ga-afụ nọmba ị ga-eji nweta m na WhatsApp, meseji m ka anyị kpaa. Ọ bụkwa na o nwere ihe ọzọ ịchọ ka m kụzie maka ya oge ọzọ, meseji kwa m ka anyị kpaa. Ụmụnne m, obido m ụtọ maka na ị na-ege ihe m na-ekwu n'ụbọchị nke taata. Gbaa mbọ nọnyere m, maka na enwere ọtụtụ ihe mma na-akụziri anyị gbasara cryptocurrency n'asụsụ Igbo. Unu echefukwala na nka bụ ọbụla na-eme onye na-agbasa oziọma crypto n'asụsụ Igbo. Daalụnụ. Gbasa ozi a ka o ruo mba ụwa niile aka.